kamu abundom ice. Meko kamu abundino. Egwe. Eke Onyame Music Empire. Where you come to see music by Meko kamu abu. Isieni. Ezeku. Kendi anam. Ezechina balo kwa no mambala. Aidele kaino lea. Meko kamu abu isieni. Ami atobo dezo. Meko kamu abu isieni. Meko kamu abu isieni. Meko kamu abu isieni. Meko kamu abu. Meko kamu abu isieni. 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 Meko kamu abu Meko kamu abu isieni. Meko kamu abu ndoma dichi meleze n'Okolobia unu mekenu. Life project no sonu. Life project amaka. Meko kamu abu na me atai. Desi enu na iti elu doku. Okwa ime light project. Light project no so go do ya dele ma o. Light project no so ona do go do ma. Meko kamu abu isieni. Meko kamu abu isieni. Isieni na egwero mbo. Nebo ko se bolo egunji aho wa mu anje silonu. Ani metiri ndo obodo ese. Meko kamu abu na me atu obodo ese. Ese na itiel oku, itiel obodo ayi oku. Nya bu light project. Oku na ewulai, oku na ewulai. Obulo maka meko ka. Emeko kamu abu. Emu abu na me atai. Emi atu obodo ese ndoma. Okwa ayi wele buru web, ayi wele buru web. Meko kamu abu ndoma, nwoke na nwaanyị. Iwe chiri ya zelo. Iwe na ememale ya. Ebele na ebele unu ncha. Onye jere ọkụ egbu azụ ka nna agwa unu. Asị m na onye gbọsị abịa n'oge ele abịa o. Mmadụ ji abịa n'oge ele ebe o jere ka ọ dị. Mmadụ ji gwa abịa n'oge azụta ebe o jere ka ọ zụta o. Mmeko kamu abu ndị ọma nụ. Asị m na onye gbuo n'aka lie. Ị ga-arala ọkaiwe dị mma. Esi enu na onye gbuo n'aka ebe. Ị ga-arala ọkaiwe dị mma o. Ife akụ iwe enwe ka nna agọla unu n'ọsọ. Ya na ogologo ndụ na-arụ isi ike. Mmeko kamu abu isi. Mmeko kamu abu isi. Mmeko kamu abu isi. Meko kamu abu isi. Isi enye na-egwere ọkpụkpọ. Ebe oge ose mụrụ light project so aitele obodo anyị ọkụ. Nice. Kedu maka Ebu Chairman Ikechu Okoye wee gboo Ike Notable. The Ebu Chairman Mmekoka nwa bụ isi eyi. Engineer Ebu Chairman Mmekoka Nyata Asaba and the Onisha branch. Mekenegi Ike Notable. Ice water. Ikechu ezo ime Ike Okoye. Okoye wee gboo. Ike dị Notable. Unu mekene gị na Mmeko kamu abu isi eyi. Isi elu obodo anyị ọkụ. Light project n'ụsọ. Unu mekene. Ikechu ezo emu. Ọshọra ka ebu abụ. Ọshọrọ na-ewo ewo. Ike ezo emu. Ebu injinia. Aka na-alụ ụlọ. Ịlụsụ nọ ịchọ ya mma o. Ka eje malụ gị. Ịlụsụ nọ na-akụ osisi. Ezi ene na-ekwusi osisi o.
ezie nụrụ ị na-akụ gbamgbam ajụlọtọ onye ọ ga-adịlị mma o na mmego ka mụ abụ isi mmego ka mụ abụ isi mmego ka mụ abụ isi life project n'ụsọ ọ na-adị obodo mma ide kedu maka Sunday gbarugo okoye nwanne gwe yebu arụaleza ma wan na nam asịama mmekọ ka mụ abụ isi odogwu na Lagos steeti Sunday nwanne mma Sunday nwe gba n'ogo okoye nwanne gwa ibu arụaleza ma ebo odogwu na Lagos steeti life project n'ụsọ mmekọ ka mụ abụghị isi ekwenkwe eme ihe aka eji ama odogwu a sị na egwu ogwu eme ya eji ama n'etiti mmekọ ka mụ abụgburu ogwu eme ya mmekọ ka mụ abụtiere obodo anyị ọkụ mmekọ ka mụ abụghị isi onume ekele iru maka ebu sekretari Chinedu Boniface wọ́n bá dé edu risky ebu sekretari mmekọ ka mụ abụ isi eyi odogwu na Delta steeti mmekọ ka mụ abụ ndị ọma nọ ndị Chimeleze na nwanyị chiedu ezi ọhịa mụ ma bụ n'ife sonyọma o ọbada egwu odumekele gị igbu edu riski na mmekọ ka mụ abụghị isi ihe na-egwero mkpụkpọ ndị ọ ga-adịrị mma life project bụ sọ ọ na-adị obodo anyị mma maka tupu ma mmadụ na-eme ọgọgwọ nwa agadi ị na-agba mbọ ebu trejọra mmekọ ka mụ abụzi odebe ego odogwu na Ọnịcha chuma nwanne mma tupu ma mmadụ na-eme ọgọgwọ agadi na-agba mbọ nwanne na mmekọ ka mụ abụzi n'elu Chukwu ma ezi ọhịa mụ aka na-edebe ego odebe ego life project n'ụsọ ọ na-asọ ọsọ onumekelu na mmekọ ka mụ abụghị isi kedu maka Sir Chris agwa ọrụ ọgwụgwụ ha Sir Kenge financial secretary mmekọ ka mụ abụzie ekele ezi oyi onumekene gị onye ọma Sir Chris agwa ọlụ ọgwụ ụgbọ ha onumekene onye ọma Sir Kenge bili na mmekọ ka mụ abụghị isi kedu maka egburike nọrụka ọbụ egbune m odogwu ọda n'isi Ujaba provost mmekọ ka nwa akpụsi egwu n'ike onumekene gị Chimeleze na nam na mmekọ ka mụ abụghị isi enyi ọ daa n'isu Ujaba onumekene gị ebu provost na onumekene gị nwanne m life project n'ụsọ
esi enu na anyị tiere obodo ọkụ anyị tiere obodo anyị ọkụ na-enwula anyị na mmekọ ka mụ abụghị isi enyi kedu maka Jideofor onye boys ọba afụ nwa elotenia provost mmekọ ka mụ abụ isi enyi ọfọ nwanne m ahụ onumekere gị ọfọ machu Jideofor na onye chimele echie afọ nwe lote na nwanne m na mmekọ ka mụ abụghị isi enyi kedu maka Ejike Obiora na Mekene Ugochinyere nwata wow na nam chief admin mmekọ ka mụ abụghị isi enyi kedu maka Ejike Obiora na Mekene Ugochinyere nwata 1 na nam chief admin Mekene mmekọ ka mụ abụghị isi enyi mmekọ ka mụ abụ isi enyi ka anyị kenekwa Chukwudị Nwakọ egwu atụ egbe ka na-agba ya nke isisi na nam isokwa na mmekọ ka mụ abụ isi enyi mekene gị Chukwudị esi onye m ahụ unu mekene gị na mmekọ ka mụ abụghị isi enyi unu mekene gị Chukwudị Nwakọ ọ ga-adịrị mma egbe ka na-agba ya mmekọ ka mụ abụ isi enyi mmekọ ka mụ abụghị isi enyi kedu maka Edechi Ezerigwe mmadụ eme Oluwa Nwanzerigwe Odogwu Nairi eze ọ dị n'aka Chukwu eze na dị n'aka Chukwu Edechi nwanne m ahụ Nwanzerigwe Mekene gị Oluwa ọgwụgwụ eze na ọ dị n'aka Chukwu na mmekọ ka mụ abụghị isi enyi Oluwa Nwanzerigwe Mekene gị eze na ọ dị n'aka Chukwu na mmekọ ka mụ abụghị isi enyi I'm a light project n'ụsọ ọ na-adị obodo mma kedu maka ọgọmegbulemu mmadụ na-eme Udekwe Star Money Udekwe Senior Orimiri Udekwe Odogwu na Lagos State ice esi nwanne m ahụ ya ka na-agbọ n'egwu onye ọma ọgọmegbulemu ya bụ Udekwe unu mekele gị Star Money Udekwe Nwachimeleze na Okolobịa na mmekọ ka mụ abụghị isi enyi ekwe mụgwọ I'm a light project n'ụsọ unu mekele gị onye ọma ọgọmegbuleme Udekwe Ebu big fish iligo unu mekele gị Ebu Star Money Nwachimele unu mekele gị na mmekọ ka mụ abụghị isi enyi ekwe onye ọma ọgọmegbuleme maka Udochi Ifedegwu Udochi oke osisi Iroko 3
anam oke nwada mekere gị udochi ezi ọhịa mmanwụ wifede egwu udochi nwe ifede egwu na mmekọ ka mụ abụghị isi enyi udochi oke nwada iru ijele ochibelezi ga n'ihu emume ekene gị na mmekọ ka mụ abụghị isi enyi light project n'ụsọ light project n'ụsọ ya na ma kedu maka Elias Okeke mmadụ na-eme ụmụnna wezuo akụ odogwu n'ikwu alimewu ndụ Elias nwanne mma Elias Okeke ụmụnna wezuo akụ anyị ga-ebi n'udo Elias Okeke ụmụnna wezuo onye nwere ibi ihe nwere ọ na-asọ ụsọ Elias ezoghị mụ Elias Okeke ikwu alimewu ụmụnna wezuo ọ ya adịla ebe na mma igbochi ewu eme ọgọ na mmekọ ka mụ abụbụ isi enyi life project n'ụsọ Elias Okeke nwanne m onume ekele gị ụmụnna wezuo igbochi ewu eme ọgọ ọ ya adịla oge na mma life project n'ụsọ anyị tiere obodo anyị ọkụ mmekọ ka tiere obodo anyị ọkụ mmekọ ka mụ abụbụ isi enyi wine ya kedu maka Ogbuefi Chinedu Egweze Anja ese kwesị wa na nam megere gị Ogbuefi Chinedu anyị mee onumekene gị ya bụ Chinedu Egweze Anja ọ ga-adịrị mma mmekọ ka mụ abụghị isi enyi eze na-ekwesị eze kwesịrị gị unu mekene gị onye ọ ga-adịrị mma yesu ka nkenele gị Sunday Atiku ego orimili ata odogwu Sunday Atiku nwanne m unu mekele gị ego orimili nwanne m ya bụ ego orimili ata oke ọbara tụle dibịa otu ya na-abụ ka ị na-akọ ụka ode n'udo n'enu Atiku gochimeleze gaa n'ihu onume ekele gị oke ọbara ọra ị na-egbu ọbara otu ya na-abụ ka ị na-akọ ode n'udo onume ekele gị Atiku gochimeleze gaba n'ihu na mmekọ ka mụ abụghị isi life project n'ụsọ anyị tiere obodo anyị ọkụ ọ na-enwela anyị na mmekọ ka mụ abụ akarịchagowa atakwa n'afọ iru maka Ogbuefi Onyebuchi Egweọba Meze odogwu ịbụ ọkụ na-echi a ọ ga-ala obi dị ọcha n'elu Onyebuchi Egweọba nwa mmadụ bụ eze onume ekele gị ịbụ odogwu ọkụ na-echi a ọkụ mmekọ ka mụ abụrụ isi ihe ekwekwe ụkọ nne m oke osi uleze uleke ego ihe dị n'ọkụ na-echi ya light project n'ụsọ light project amaka nụrụ light project n'ụsọ ọ na-asọ obodo anyị ụsọ egwe ekumefu ị
mmekọ ga mụ abụ isi eyi wenu mmekọ ga mụ abụ isi eyi wenu mmekọ ga mụ abụ isi eyi wezu oyi isi eyi ewu ice odogwu n'ote m anyị esi nwanne m ibe anyị kpara ka anyị na-eme ike ju ezo m anyị nwoke enwe gboo ịbọ shọt gochi ma elezi gaba n'iru bụrụ m ekele gị na mmekọ ka mụ akpụbụ isi eyi light project n'ụsọ ọ na-asụ obodo anyị ụsọ aka na-alụ ụlọ I cannot unu mekele gị n'emogo iwule gị kedu maka ogbu ebi chikeluo obeluo mgbanefu odogwu oruma ibe agụji nwee niile ibe agụji niile dị na mbọnụ ogbuefi chikelu ezi ahụ mụ wopelu nwamba na orumekele gị orume ezi ahụ m ahụ orumekele gị odogwu bụ ibe agụ ji niile n'ọdịa na mbọ mmekọ ka mụ akpụbụ isi eyi isi ndị ọya adịrị mma light project n'ụsọ dedo aka maka Boniface ọfọdụle nọọsụ odogwu chakule n'India wesio onye ọma n'ụbọchị wachimeleze ya bụ nwa ụfọdụ one nurse chakule n'India ugochimeleze n'India na mmekọ ka mụ abụbụ isi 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 light project n'ụsọ mmekọ ka mụ abụbụ isi kedu maka Charles Okeke Obidike mekele yi onye ọma bad coach na Ghana Charles ezi nwanne mmanwụ Charles Okeke ya bụ Obidike bad coach odogwu na Ghana ike na Ghana mmekọ ka mụ abụbụ isi mmekọ ka mụ abụbụ isi onye chi mere echi mmekọ ka mụ abụbụ isi mmekọ ka mụ abụbụ isi mmekọ ka mụ abụbụ isi light project n'ụsọ mmekọ ka mụ abụbụ isi nwanne ibe na-ekwu okwu bụ maka light project ọkwa n'ibe gọọmenti kwesịrị ime ndị obodo ya ka mmekọ ka mụ abụbụ isi na mmịata obodo ọ bụ ya ka anyị ji aka anyị wee mee gbara eziokwu ka m kenekwa Kenneth Nwakochife Ebube Chukwu ụzọ wow na nam odogwu na India Kenneth Eziohi mmadụ Kenneth Nwachife Igbo Ebube Chukwu ụzọ odogwu n'ala India bere ebe ahụ bụ onye na mmekọ ka mụ abụbụ isi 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 kedu maka Chukwudi Udenze Obiora Alhaji na iti mekele gị ka nkenekwe adịniwe chiwe
Chukwueze Anja Injinia Mayor aka na-alụ ụlọ bunye kedu maka ọbalị m edesu nọ ekeke ọgwụgwa ousuwa oti egwu mekere gị ousi ezi nwanne m ahụ ọbalọrọ m ochimere eze na ọbalị m mmekọ ka mụ abụghị isi nye gwe mkpụkpọ ka nkenekwa Benjamin Rivers Udekwe ego ji ọrụ beji ezi nwanne m ahụ nwee vatụnụ ahụ ego ji ọrụ money na master na mmekọ ka mụ abụrụ isi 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 kedu maka Godwin Nwachukwu agwa ọrụ onye ọma ife adịgo na anam ị ga-adị o mmekọ ka mụ abụrụ isi ka anyị kenekwa Elias Anekwe agwa ọrụ Nze Hodis Transport Nigeria Limited Odogwu na Lagos State ekele kedu maka ekele nna n'oshibata aka ebuchi ọnwa ndị Igbo Odogwu na Lagos State mekele mmekọ ka mụ abụsi ka nkenekwa Arise Lazarus Ọbadegwu Injinia Good aka na-alụ ụlọ chọ mma mekele isokwa na mmekọ ka mụ abụsi kedu maka Joseph Nwachukwu Debo Honorable Embagojo Ishie amara emelibe enweli egwu ice mgbago ezi anyị mee onume kele gị Joseph Nwachukwu Oshimele eze Honorable mgbago onume kele gị nwanne m n'onye Shimele eze ga-abụ eze na mmekọ ka mụ abụrụ isi enyi o ihe Honorable isi amala onye melebe ewelite egwu onume kele gị Mgbagojo Odogwu golobele udugbuye m mgbe m na-ebido egwu ebido igolobele udugbuye m na-egwu onume kele gị Mgbagojo biko kenelu mele ya Elias Okeke ụmụnna wezu akụ ezie n'ụlọ ọgwụ ya ewu ndụ iligo mmanwụ na-eshiri ọrịa enuwaka aisi nwanne atagbukwe anyị na ya atakwa n'ahụ enuru kepukepu anyị kenekwa Charles Zedigwe egwu atụ Orimiri Baka amị atọ obodo eze mmekọ ka mụ akpụ isi ya gwamgwọ Osta Emeka Mmọba Osko Igwe Osko onye ọ ga-adịrị mma Oshimele eze Osko Osta nwanne onume gere gị na mmekọ ka mụ abụrụ isi mmekọ ka mụ abụrụ isi kedu maka Edechie John Nwasa eze ọmọgwụ wad na nam mekele ihe
Ikenegwe Ignatius Anegwe Anija Inspector mmekọ ka mụ abụ ndị ọma nọ na mmekọ ka mụ abụtiere obodo anyị ọkụ light project n'ụsọ ọ na-adị obodo mma kedu maka juru ike desu n'obi anọ ọnụ ụwa ọma mekere ilu Kankeregwe Innocent ụdala ọgbụgbụ a ogbu mekere eyi mmekọ ka mụ abụghị isi eyi kedu maka Obinna Anthony egwu atọ Blessed Provido Ibia Odogwu na Lagos maka Olus Okochukwu Atelu Omolor Negwanda Odogwu mmekọ ka mụ abụ ndị ọma nọ ndị ọ ga-adịrị mma ndị gwere gwa wee mesị ndị na-ekwu okwu ma mere ebe akwụrụ ọrụ ndị na-ekwu okwu ma mere ebe akwụrụ ọrụ na mmekọ ka mụ abụghị isi light project n'ụsọ eze chi na-agwala ọgụ egwu mụ ka na-eti egwu na-etiri ndị obodo anyị na mmekọ ka mụ abụ na mmịatụ mmekọ ka isi ehe mmekọ ka isi ehe onume kenu iwe onye chiri nhazi alụ anyị na-ebi n'elu ụtọ bụ eneta ya legeji ede n'ụwa egwe ige uweri wee nwanne ọ dị alive Shomar mmekọ ka mụ abụ isi enyi iswa ka anyị kenere gị His Royal Highness Igwe Sylvester Udalo Nọọsụ eze dị ebube na nam igwe na-achị ọra igwe ị ga-adị igwe ya bụ igwe n'elu igwe ndị igwe ya bụ His Royal Highness Igwe Sylvester Udalo Nọọsụ ebe odogwu onye ọ ga-adịrị mma igwe dị ebube eze a na-asọrọ anya eze na na-asọrọ gị anya chairman mmekọ ka mụ abụ ya sị m okene gị igwe na-achị ọrụ abụ anyị ekwe na mmekọ ka mụ abụ bụ isi gọ aisi ekwe ebushie I cannot able this one can't tell anything really chirokwe onowu this is not a make this anam odogwu na Lagos State ike cannot able can't tell anything maka light project the woman umeko ka mụ apụsi onowu omeganaghị onye ọma sirili chidokwe odogwu nwere obu ọ ga-ala nwere obu sale ikechu si mụ kele gị sirili onowu onu ekele gị na uru chine wasịkwa ka nkene Christian ọfọzọ okiri payapaya bụ oji chukwu buru ụzọ na mmụọba abụ odogwu na Lagos State Christian ọfọzọ
ọfọzọ mekere Christian ọfọzọ okiri ya bụ okiri paya gwụ Igbo ji chukwu bụlụ ụzọ nne m oge o si adị egwu nji eshila ọnụ mmekọ ka mụ abụ isi wasi m kere gị na mmekọ ka mụ abụ ọkarịchala ibe na mme aka unu mekere mmekọ ka mụ abụ isi mmekọ ka mụ abụ isi mmekọ ka mụ abụ isi mmekọ ka mụ abụ na mme aka ihe unu mekere asụọ waswa ka nkene iyom udemesugo nọrụka iyom oshi na nwata oji eyi eme ọgụ wa na na mmiri gba gburugburu iyom orumekele gị iyom udemesugo nọrụkawa ga-adị ala na-azụ nwa Igbo ji erie mmọgụ mmekọ ka mụ abụ isi eyi wasị m kene gị mmekọ ka mụ abụ ga-adịla obodo anyị Light Project n'ụsọ wasịkwa ka nkene ọbịa mma ọbalị m Chiweze ọbaba Igbo kedu maka Uju Nnamdi Siribe agwa ọrụ asa mụ agbara mekere yi ka nkenekwe ekwute osichi ọba mmadụ na-eme Asambodo nwanne Chukwudị ị ga-adị kedu maka ọbịa mma kọpụrụ nze esolu vidio mụ agbara ka nkenekwe oyibo Nwachukwu Okoye ọka vidio mụ agbara mmekọ ka mụ abụsi enyi na-ekele ụlọ kedu maka udezuo ụlọchi anekwe ọkọgwọ wayiti mụ agbara mmekọ ka mụ abụsi enyi kedu maka Ngozi LS na-eke mmadụ kọ sacha onumekele ka nkenekwe Chuto George Mbanefo obi silo mụ agbara ya na Oliakụ Uchenna Udekwe Portable Lady ya na Bridget ọbalị mụ Ezebilo Ennalo Babish ụmụ agbara kedu maka Uju Aloy Nọọsụ Alụnwakụ Nweze ọba ya na Ijeọma Echikechidekwe gbannaluo mmadụ aka Notable Yesu aka nkelele gị Chinedu nwabụ nwanne Obi aka Igwe Bosak Oyiwel na India ọnụ na-egwuru ọganide ọgwọ mmekọ ka mụ abụ ndị ọma mmekọ ka mụ abụ isi ndị eji ije obodo nata mmekọ ka mụ abụ isi ige onumekele unu Light Project n'ụsọ onumekele unu
ndị ezi ọmọ ndị chimeleze jọma mmekọ ka mụ abụghị isi ihe onumekelu chiego nwa bụ onumekele gị aiki oko ikechu enwe egbo ya si mụ kele gị n'ọja m odogwu si mụ kele gị chiego igwe bụ sadụ a ga-esi gị na lekene ọ ga-adịle gị na mma o ya bụ maka enyemaka iyele n'egwu a iwe kwutere ka ọ na-eme iwe kata ka ọ na-eme iwe ezuru ka ọ na-eme mmekọ ka mmụ abụ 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 Meko kamwa,